Ya. Nekwa na Uche Ogidi. Uche Ogidi ngosiri mgbe gara aga. Uche Ogidi. Abịagokwa m na fami ya tata. Ke ka o si agara nne? Ọfụma. Ọ na-aga ọfụma. Yes o. Ka ifere ebere gbuwalụ nnọọ. Ị na-akọrọ nne m. Ị na-akọrọ nne m. Chai. Enwe ebe igosiri m ogosi na nke ị na-eriri onwe gị. Akọcha n'ife niile fama ya elikwa nka m nwee dị fresh. Nkọ nke m na-ele, nkọkwa nke m na-ele. Nkọkwa ka ihe elele. Nke ahụ sweet corn. Hey! Ọ gịnị a na-akarị ya? Na Jara side wu tomatoes. Nke dị n'azụ m ife. Ka ife debe. Ọkwa sweet corn ma no section by section. Ebe ni ogo. Nke ọzọkwa sweet corn. So I na-eme harvest of sweet corn every week. Every week there's sweet corn every week till the end of the year. Same thing with tomato every week till the end of the year. Ndị urgent 2K. Before the watermelon. Ka je kwa nsadi ka sini meba. Ndị urgent 2K. Ndị urgent 2K. Nọ na Facebook na-akọfusi akọ. Ife egwukwa. Jekwochuba ego. Nekwu nwa agbọghọbịa. Ọkwa banka ahụ. Osi n'ụlọ akụ pụọ. Banye ime ọfịa. Na-akọpụta ife ị na-eri selense. Ị na-eme ajịbọ. Agụ a na-agụgụ. Ị nọ na-achọ onye na-eme gị. Nne, don't mind them. Ịdị mma o. Ịdịgodo mma. Ogidi nwere mmadụ. Nwanne Dr. Obiora Okonkwo. Mana eziokwu United Nigeria. Hey! Ọ gịnị? Okay, nke a ebe ịlụrụ ndị ọrụ gị. Bịa gosi m oge, bịa gosi m nke ọzọ. Bịa na anya flugo ya yọrọ ugo. Nekwanụ. Nke a watermelon section. Wow. And mgbada ibe nu tomato section. Yeah, for ebe a wo di nursery. That time you go to her. Ha na mkpụrụ. And nurse bago dia. Otu ni say small then e well there. Then there boy and we sapwa we more. Wow. Ebe a dịkwa iche n'ebe gara ngosiri unu mgbe gara aga o. Nke a bụ ebe aka just na-ebidosikwafu. Ndị na-akọfusi akọ na ọnkụ gị na-eme gị. Na-akọpụta irie. Isi na ka ya asụ ọfịa nke ọzọ. Yes. This one, how many acres? All the 12 acres. 12 acres. So tomato ka you never. Wow. Ndị urgent 2K onu waka na agwa. Send ya lam ana send re. Nwa agbọghọ banka. Nwa afọ Igbo. Nwa afọ Ogidi Anambra State. Yes o. Chifo ọbataba n'ime ọfịa. O mesia ọkwa aka. Afọ na-ekwu ife olili. Mba. Na-ebe kwara. Ị na-ebegode ebe Uche ị na-ebe ebe ị na-ebe ebe. Uche na-ebe ebe. Ọ gịnị? Udo dị jisie ike o. Thank you. Aka aja ga. Kwefula aka aja ga. Onye wetara gị ọnụ mmanụ. Amen. Jisie ike o. Thank you. Udo.